Ụmụ Igbo, ndewonu. Unu abọọla chi. Isiokwu anyị taa ga-abụ abịdịị Igbo, ya bụ Igbo alphabet. Okwu nkọwa: abịdịị Igbo bụ mkpụrụ edemede ndị Igbo ji ede ahịrịokwu. Onye chọrọ ịmụ asụsụ ọbụla ga-ebido na mkpụrụ edemede ya. Mkpụrụ edemede ọhụrụ e ji ede Igbo taa bụ Ọkammụta Maazị S.E. Ọnwụ na ndị kọmitii ya wepụtara ya n'afọ 1961, bụ ihe a kpọrọ ọtọgrafi Ọnwụ. Abịdịị Igbo dị 36, 36 n'ọnụọgụgụ. N'isiokwu anyị taa, anyị ga-edepụta abịdịị Igbo ndị nnukwu na obere. A, B, C, D, E, F, G, W, R, G, H, I, E, J, K, L, Q, L, M, N, L, W, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z.